Akwụkwọ Ọpụpụ isi nke 35. Mosis wee kpọkọta nzukọ niile nke ụmụ Izrel sị ha, Ndị a bụ okwu nke Jehova nyere n'iwu ka unu mee ha. Ụbọchị isii ka a ga-eje ozi, ma n'ụbọchị nke asaa unu ga-enwe ụbọchị nsọ, bụ ụbọchị izu ike nke idebe ụbọchị izu ike Jehova nwere. Onye ọ bụla nke na-eje ozi n'ime ya, a ga-eme ka ọ nwụọ. Unu afụnwula ọkụ n'ebe obibi unu niile n'ụbọchị izu ike. Mosis wee gwa nzukọ niile nke ụmụ Izrel okwu, sị, Nke a bụ ihe Jehova nyere n'iwu, sị, Sinụ n'etiti unu wetara Jehova aja mbuli. Onye ọ bụla nke obi ya nwere afọ ofufo, ya weta ya, bụ aja mbuli nke Jehova, ọlaedo na ọlaọcha na ọla, na ogho anụnụ na ogho ododo na ogho uhie na ezi akwa ọcha na ajị ewu na akpụkpọ ebule e sijiri ọbara ọbara na akpụkpọ silk na osisi akekịa na mmanụ itinye n'ihe na-enye ihe, na ụda dị iche iche itinye na mmanụ nke otite mmanụ ahụ, na ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ e ji ụda ụtọ dị iche iche mee, na nkume ọnịks na nkume ịhịọgide n'ihe, ịhịọgide n'efọd na ịhịọgide n'ihe mgbochi obi. Onye ọ bụla n'etiti unu nke nwere obi amamihe, ha ga-abịakwa mee ihe niile nke Jehova nyere n'iwu, ebe obibi ahụ na ụlọikwu ya na akwa mkpuchi ya na nko ya niile na ibo ya niile na mkpara ya niile na ide ya niile na ụkwụ ya niile na igbe ahụ na mkpanaka ya abụọ na ebe mkpuchi mmehie na akwa mgbochi nke akwa mkpuchi na tebụl ahụ na mkpanaka ya abụọ na ihe ya niile na achịcha ihu Jehova na ịdọba oriọna nke ihe na-enye ihe na ihe ya niile na oriọna ya niile na mmanụ itinye n'ihe na-enye ihe na ebe ịchụ aja nke aja nsure ọkụ na-esi isi ụtọ na mkpanaka ya abụọ na mmanụ nke otite mmanụ ahụ na ihe nsure ọkụ na-esi isi ụtọ e ji ụda ụtọ dị iche iche mee na akwa mkpuchi ọnụ ụzọ na ọnụ ụzọ nke ebe obibi ahụ na ebe ịchụ aja nke aja nsure ọkụ na ihe ọkpụkpụ ọla nke dịrị ya na mkpanaka ya abụọ na ihe ya niile na ite ọsịsa mmiri ahụ na ụkwụ ala ya na akwa ngechi niile nke ogige na ide ya niile na ụkwụ ha na akwa mkpuchi nke ọnụ ụzọ ama nke ogige ahụ na ntu niile nke ebe obibi ahụ na ntu niile nke ogige na ụdọ niile ha na uwe niile a kpara nke ọma iji jee ozi n'ebe nsọ ahụ na uwe nsọ niile Erọn bụ onye nchụaja nwere na uwe ụmụ ya ndị ikom ịbụ ndị nchụaja. Nzukọ niile nke ụmụ Izrel wee si n'ihu Mosis pụọ, ha wee bịa, onye ọbụla nke obi ya kwaliri ya na onye ọbụla nke mmụọ ya mere ka o nwee afọ ofufo, ha wee weta aja mbuli Jehova iji jee ozi ụlọikwu nzute ahụ na iji fee ofufe ya niile na iji mee uwe nsọ ahụ. Ha wee bịa, ma ndị ikom ma ndị inyom, onye ọbụla nke obi ya nwere afọ ofufo, ha wee weta ihe mkpuchi uwe na mgbaaka imi na mgbaaka akara na ihe a na-eyi n'olu, ihe ọlaedo ọbụla bụ onye ọbụla nke fere aja ofufe ọlaedo nye Jehova. Onye ọbụla nke a chọtara n'aka ya ogho anụnụ na ogho ododo na ogho uhie na ezi akwa ọcha na ajị ewu na akpụkpọ ebule e sijiri ọbara ọbara na akpụkpọ silk chịtara ha. Onye ọbụla nke na-ebuli aja mbuli nke ọlaọcha na ọla wetara aja mbuli nke Jehova. Nwoke ọbụla nke a chọtara osisi akekịa n'aka ya iji jee ozi n'ofufe ahụ wee weta ya. Nwaanyị ọbụla nke nwere obi amamihe werekwa aka ya tụọ ogho, ha wee weta ogho nke ha tụrụ, bụ ogho anụnụ ahụ na ogho ododo na ogho uhie ahụ na ezi akwa ọcha ahụ. Ndị inyom niile ndị obi ha kwaliri ha n'amamihe tụkwara ajị ewu. Ndị isi chịtara nkume ọnịks na nkume ịhịọgide n'ihe, ịhịọgide n'efọd ahụ na ịhịọgide ihe mgbochi obi ahụ na ụdọ ahụ na mmanụ ahụ itinye n'ihe na-enye ihe, na ịbụ mmanụ nke otite mmanụ ahụ na ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ e ji ụda ụtọ dị iche iche mee. Nwoke ọbụla na nwaanyị ọbụla ndị obi ha mere ka ha nwee afọ ofufo iweta ihe iji jee ozi niile nke Jehova nyere iwu ka e mee n'aka Mosis. Ụmụ Izrel ahụ wetara onyinye afọ ofufo nye Jehova. Mosis wee sị ụmụ Izrel, Leenụ, Jehova akpawo Bezalel n'aka, bụ nwa Uri nwa Hur na nke ebo Juda, o mejuwokwa ya na mmụọ nke Chineke na amamihe na n'ime nghọta na n'ihe ọmụma na n'ije ozi ọ bụla, ya na ichepụta ọrụ onye ọka dị iche iche, ịrụ ọrụ n'ọlaedo na n'ọlaọcha na n'ọla, na n'ịrụ ọrụ onye ọka na nkume ịhịọgide ahịọgide, na n'ịrụ ọrụ onye ọka n'osisi, ịrụ ọrụ n'ije ozi ọ bụla nke onye ọka. Ọ bụkwa izi ihe ka o tinyeworo n'obi ya, ya onwe ya na Oholiab, bụ nwa Ahisamak, nke ebo Dan. O mejuwo ha n'amamihe nke obi ije ozi ọ bụla nke onye na-atụ akịka na nke onye ọka na nke onye ọdụdụ akwa, bụ n'ọghọ anụnụ na ọghọ ododo na n'ọghọ uhie na n'ezi akwa ọcha na nke ọkpa akwa, bụ ije ozi nke ndị na-eje ozi ọ bụla na nke ndị na-echepụta ọrụ onye ọka dị iche iche.